No shaking. What is the problem? Mwen pati yo kret avalan o kaza ke yo avalan no I got honey. Can't you see her? Ndị iche ga-anụrụ gị ọgụ ya. Ọ bụrụ mmụọ ndị iche ga-anụrụ gị ya na mmụọ. Anyị nwa na-anụrụ gị ya na mmadụ. Ị ga-aga nke ọma ma mepere ụmụnne gị ụzọ. Ebe ezinụlọ gị ọbụla isi. Onye nke mejọọ gị chụbakwu ya. Chụwa ya n'ụtụtụ, chụwa ya n'ehihie, chụwa ya n'abalị, chụwa ya mbọsị ọbụla i nwere ike. Anyị na-ewepụrụ gị ọjị. Ị na-aga nke ọma. Ị na-aga ha na-atụrụ ndị iche mmanya ka ha wee duru na n'udo. Enyocha gị akụ na uche gị mara ihe mere gị. Ndị iche na-ekwe na mmanya, ndị iche arụ, ndị iche amụrụ, ndị iche ezinta, ndị iche ezuzu, ndị iche ezi ọhụrụ na na-amụghị ya. Unu bịa nụrụ oyi anyị na-agụ kedụ na gaa nke ọma. Kedụ na weta shọt ama aṅụ ya aṅụ, weta na kọp ama aṅụ ya, wetakwanụ mmiri o weta na mmiri. Ojú tó tẹ̀lé. Ọ̀pọ̀ tó lè sí. Mazinataga. Onye na-ewetakwa Jerry, lekwa jiri ụlọ kọrọ abụọ. Okay. No problem. Okay. Okay, no Jenny. ọ ma-adịrị anyị mma na ka ọ ma-adịrị anyị n'oge anyị na anyị ndị gbabụ ọ ma-adịrị anyị ma anyị abụghị onye na-achọkwa ibi nwụchi na ọ ma nwụ
Water pure water. Somebody should bring pure water. 1 sachet of pure water. Ale ndị iche arụ a na ya edughị ama na iwe na-ewe onye ọbụla anyị na-asị ka ọ dịrị oyi ọ bụghị ka ihe unu ga-eme dịrị oyi n'ọkụ obi onye ọbụla daa ka itinye ya n'ime ị ga-aga nke ọma ya ọbụla gị mmiri ebe ị na-achị ịba na-ajụ oyi ana ahụ ị ga-aba ga-ajụ oyi ogbochikwa ịrụ ọrụ nke obi ga na-ekpo ọkụ oge oge ọkụ oge oge ekpo ọkụ ihe ọbụla mere ya ọ dịghị anyị mma ọnwụ mana ọ bụla aka mmadụ ọ madịrị onye ahụ chatara na mmanya ṅụbazi ndị na-ahụ I don't know how to say it. I don't know. Like I told you. I will keep on. There is no place for the wicked. So anything that happens to you, whether spiritual or otherwise, I know you are capable. I know you are capable. I know you can do something. Fight, no rest. Fight, no rest. We are praying for you, night and day. See how we are. See how we are. But to the glory of God. Bye bye. Until see you again. I'm moving. Mamman. Let's go. Those are the truth. Those are the Chere ka ọjọọ ya o. Ebe ha na-aga ụlọ dị. Ọ dị fa, and ọzọ n'ụlọ ha ka na-aga direct. Asọ dị ụzọ abụọ ọzọ ha ga-aga.